Na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Pati PDP etoola Samuel Ortom maka ịkpa agwa rijuru afọ ma nyefee onwe ya gaa n'aka ụlọọrụ EFCC. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Ndụ aṅụrụma mmanya nwa ike mebiri akụrụ kidney ya, ọ bụghị nsị o riri n'ọnụ. Nke a ka Atiku na-ekwu ugbu a. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Ndị ọrụ nchekwa SARS na Ọkụzụ steeti Anambra esepụtakwala isi ọzọ. Nke a ka otu onye ọkaiwu na-achụso nta ugwu ruru ọhaneze na-ebo ebubo ya ka ọ dị ugbu a. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a maka mkpesa Peter Obi n'ụlọ ikpe kwenu ka ụlọikpe tribunal rụọ ọrụ ha. Nke a ka Victor Ume na-ekwu. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Tinubu malitere nke ọma dịka onye isi ala karịa ka o mere oge ọ bụrụ gọvanọ steeti Lagos. Nke a ka Bode George na-ekwu ugbu a. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Tinubu agụpụla ụlọọrụ NDLEA na NAFDAC pụọ n'ụlọọrụ ndị kposara ndị isi ọrụ ha niile. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Obi dị m ka agụ, adị m na njikere ịdọrị ndị omekome n'ime ala anyị. Nke a ka onye IG ndị uwe ojii ọhụrụ Egbetokon na-ekwu ugbu a. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Ụlọikpe ga-ekpe ikpe mkpesa Nnamdi Kanu megide ụlọọrụ DSS maka ebubo mmetọ ugwu ndị ruru ya n'abalị 20 nke ọnwa Julaị. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a. Maka nkwatu ụlọ ahịa ndị dị n'ahịa Alaba, bughachinụ ụlọ ahịa na ụlọ ọrụ unu lọghachi ala Igbo. Nke a ka otu IPOB na-agwa ndị Igbo bi na steeti Lagos nakwa mpaghara ugwu ka ọ dị ugbu a. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a. Maka nkwatu ụlọ ahịa Alaba, ndị na-azụ ahịa ekwuola na onweghị mgbe gọọmenti steeti Lagos nyere ha oge amara ịdọ aka na ntị ma kpọọ oku ka a kwụọ ha ego iti aka n'obi. N'akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ isi akụkọ a. Tinubu abụghị ikechi ala anyị Naijiria dịka o kechiri steeti Lagos. Nke a ka Charlie Boy na-ekwu ugbu a.